Die hard beat. Onye na-akpọ di na nwa ihe. Onye na-akpọ m ihe. Onye ka nkene? Okafọ akpasukwana m iwe. Enu ya na-agwa gị, akpasukwana m iwe n'ehihie a. Akịbịara ịchọrọ m bịa ngwọchara gị ọgwụ, rụọra gị ọrụ free, ana ekwuru m ụgwọ. Ekwuru m ụgwọ. M rụchara gị ọrụ free. Anwakwara ahụ akpaso m iwe n'ehihie a. Ịkpaso m iwe n'ehihie a. M rama anya gwọọla gị ọgwụ na ahụhụ free. Only God can settle this case. Ịnụrụ ka m na-agwa gị.